mkpụrụ ụbọchị nke 12 n'ime ọnwa Mee 2025 wee bụrụ ụbọchị Tuzdee bịa bụrụ ụbọchị a ga-azụgharị akwụkwọ n'ụzọ abịa na-enwe n'ala Igbo. Mụnwa is Imperial Majesty Dr.Amb Chukwuka Ezeigbo Gburugburu worldwide eze omeiwu ukwu na-aga pụọ ọjị n'ụtụtụ wee ayọghị ayọ Chukwu abịama ka inye ụmụ nwaanyị ndị Igbo na-achọ nwa ndị chọrọ nwoke nyebe nwoke, ndị chọrọ nwaanyị nyebe nwaanyị, ndị chọrọ ejima nyebe ejima. N'ime nwaanyị onye Igbo ebe ọ na ị nọ, ma ị nọ Naijiria ma ị nọ n'obodo oyibo mana ị na-achọ nwa, ana m ewepụ aga na ndụ ụtụtụ wee na-ekwu na malite n'oge awa ị ga-atụ n'ime mụọ nwoke mụọ nwaanyị, mụọ ejima nwoke mụọ ejima nwaanyị. Gị nwa nwoke onye Igbo mana ị na-atụ nwaanyị ime, ana m ewepụ ya n'ime ịtụta n'ime ndụ ụtụtụ wee na-ekwu na malite n'oge awa anyị na-ebe ebela na imetụ nwunye ya aka ọ ga-amụrụ nwoke, ọ ga-amụrụ nwaanyị, ọ ga-amụrụ ejima nwoke, ọ ga-amụrụ ejima nwaanyị. Ana m etinye ọṅụ n'ezinụlọ dị iche iche ndị Igbo niile nọ n'ebe n'ụwa sọtọrọ wee na-ekwu na ọ ga-adụ ndị Igbo na mma. Ekpere eze omeiwu ukwu na ekpere ime ndụ anyị n'ụtụtụ wee na-ekwu na ka anyị gwara ya ka ọlịa ise. Ndị ichie na ọjị nke unu kụrụ tara izu nri nne taa dị n'otu ka anyị tadụ n'ibe ibe anyị na-egbu onwe n'abalị Igbo anyị egbu onwe ise. Anyị na-ere ụlọ ọjị ka anyị na-atụ mmịa n'aba ndị Igbo niile nọ n'ebe n'ụwa sọtọrọ wee na-ekwu na ya adụ anyị na mma n'ụtụtụ ehihie na abalị ise.